Afa m bụ Chinwe Mmadụbụike. Onye ụmụnnachi na Anambra Steeti. Ana m agụ akwụkwọ na Federal College of Education Technical n'Umunze, Anambra Steeti. Ndị Igbo amaka bụ ndị na-eme fim n'asụsụ Igbo, ndị na-emekwazi ka asụsụ anyị bụ Igbo ka a na-amatakwa ya na mba niile. Abịara m n'Igbo Amaka Production n'arọ 2015. Ihe m chọrọ ka Chineke nna merụ m n'Igbo Amaka Production bụ ka Chineke nna mee ka m nwee ike wee gosipụta ndị mmadụ uru asụsụ anyị a bụ Igbo bụ. Ekpere na-ekpere ndị Igbo Amaka Production bụ ka Chineke nna onye wefute production na ka o mee ka production a ka ọ gaa beyond this extent, ka ọ gaa to the extent ndị mmadụ ya afụ uru production a ya aba. Ka Chineke nna nyekwa afọ ike ka ha wee nwekwa ike wee na-emekwa fim n'asụsụ a, ka o wee nwekwa ike wee gasasịkwa n'obodo dị iche iche. Abụ m onye Ụmụnnachi na Anambra Steeti, Dunukọ Federal Government. Afa m bụ Chinwe Mmadụbụike. Ndụmọdụ m na-enye ndị na-akwata ịbata ọfụ bụ ka ha soro usoro Igbo Amaka, maka na ha soro usoro Igbo Amaka Production, ọ ga-adịrị fa mma. Ọ ga-emekwazi fa ha pụtakwa kụzikwalụ ndị mmadụ uru Igbo Amaka anụmanụ, and ọ ga-ebufutekwa fa.